Chineke naanị n'ime ka ụzọ dị ebe ahụ ka ị ga-esi nwere onwe gị n'ime Chineke ka nzọpụta dị n'ime Chineke ka nnabata ezumike na udo ịfụnanya ụdị n'eziokwu nwanne nwe karụ o tekwana echegharịala m enweta m okwu nke bụkwa Baịbụl ị na-eje ụka ka na-anata isi oziọma isi bekwela oziọma onye akwụna onye mmasị akwụna na-ezizi oziọma isi na ịkwagharị iko wee kwagharịbazie Baịbụl isiokwu na ịkwagharị Baịbụl akwata dị ị chọrọ dị ka ebe ji echegharị dekwa ajụjụ ị na-ajụ m ihe nke gbasara gị bịa ka anyị rụbanye gị na nka ka ihe na-arụ bịa rụbanye gị n'ozi ọma ka ị wee nwee ike nweta di ama nnọọ dị ka ị na-achọ ị nwere di ị na-achọ di ee n'ọkwa ị na-ezizi ozi ọma karịa nke mma asị onye akwụ nekwanya ndị kọstọma gị na-ebichakwa n'ugbo a niile izikwa n'ozi ọma n'ugbo a fa ya amakwa gị Apolos chere onwe gị echerela m ele nke gbasara gị ị ga-anabata Chineke n'ime mmụọ na eziokwu ọ bụrụ imecha mpụ na ahụ epụta na ọsịrọsị gbuo ya egbuo mana ọ chegharịa n'ime mmụọ na eziokwu n'ime mmụọ na eziokwu ọnwa ihe ọjọọ dị ya Zakiọs na Baịbụl ọ chegharịa hapụzi ihe ndị na-eme were ezi ozi obi echegharịa so otu ọka anyị masịrị echegharịkwa chegharịa n'ime mmehie ihe a bụ ihe anyị ji asacha onu anyị ji alụ ọrụ febe Chineke na eziokwu na ezi omume ọgwụ otu anyị nwasị wee chegharị Mary Magdalene nkwa Chineke ọsụtọgbuo ya Chineke asị isi tọgbuo mana bụ ụdị mmadụ dị ka gị kemgbe m mara gị okwu ofu akwa na ofu akwa ka ị na-eyi ọla ofu akwa ka ị na-eyi ofu akwa ka ị na-eyi na-awụfu ọbara na-agagharị ugbo ole ka ị hụrụ m yiri akwa ofu akwa ofu akwa ka ị na-eyi ọla ofu akwa ka m ji mara gị isi ọrụ gbọm eziokwu ka m na-agwa eziokwu na-agba agba na ntị iwe chukwu na dakwa m n'anya onye akwụna n'onye akwụna n'elu onye akwụna ka m na-agwa kemgbe e jiwa mara gị agwa ofu akwa ka Chineke emeela m mma Chineke mana ka m gwa gị ofife na amara ife anyị na-atụrụ na-ewepụ na-atụnyesi n'ime gota mmadụ niile anyị na-enye mkpụrụ obi onye na n'iyi ịmakwara ọbụrụ idebere ofu n'ime ha idebe ofu n'ime ha mụọ ya mụọ ị gara ịmụgo onye ọgbọ m jekwa ka ịchọta di ihe jikwa ihe anyị na-arụ wee nweta di bịa ka anyị onye dị ka ịnweta di bịa ka anyị dị ya na-ahụ ka iwe nweta di nekwe okago ịma arọ n'edi ịmakwado arọ n'edi ịmara arọ n'edi ọmụ ya agwaghị arọ n'edi ọmụkwụ nne gị onye mma na ọ bụ na nwa izizi wepụrụ onye ime izizi tụrụ wepụ n'ọbụrụ idebe ọkara ịtọ ọkara ịmụ na ọ bụrụ na ya bụrụ ọgbọ ị na-atụ na-ewepụ na-egbu ndị mmadụ na-akwafu ọbara Chineke ga-ejide gị ịnụ na apọstọl Apolos na emefere ije chigharịkwa bụrụ Baịbụl onyo Chineke eme gị ịwa onye arụrụ a ndị akwụna chikwana n'ụlọ ochie chụrụkwa m na-agagharị na nduru dị na onye si ya na-ezi ozi ọma ma buru action bitters na-aṅụ wee na-akụ m ọnụ eleghị m mere ya ọ sị na m na-eyi otu efe mana ọkwa n'eziokwu ọkwa n'efu aka enweghị ọ na-ahụtafu nnọọ ihe ka ọ gịnị na-enwere onwe m obi aṅụrị ya chikwa ebe o si pụta mebiere m ụbọchị taa ọ m dowenu Baịbụl a na-akọ ịma m ebe m ga-aga na ndowenu ya ọ bara m uru ọka mma na m ga-ejidesi ya ike o a ma ejidesi gị ike o ofu efe ka m na-eyi
Caro, go here. No, if take this area and if the street to go and block near Baba. Anya, Anya. Can you make me do the what? Caro, can you so we now? Apolos again. Then get up again now. I should have nations of an alopatadum, the raven on our come on and what I am. Otako. Like you don't even cowboy, you don't know. Otako biko. Ayo gwe na ebido mo. Oneza hetiring ni ye for chat. Che Monday, doctor and the nurse dey you there. Ayo gwe na mo give do you we. Ole kwa. Abo ayo kan na. Demo no we practice here ngora. Agatara PhD. NNP. Mama. Agwara nglambu na ihe adam nobara. Na mụ na Chileke bie n'aka ha kwọ na nrọ. Ya ngwara ga ya ka m leme, ọ bụrụ ị na-asị na nna m ahịa ọgwụ. Ejere m ga ha ji ma ahịa. So, ọ ihe ọgwụ. Na ya ka nji aga na mba iyi akwa ihe agwụ. Jekwuru ọzọkwa. Ihe abụrụ nọọsụ ha wụ dọkịta. Enyo. Ora ka na katashi na mụ onye mee ndị nọọsụ. Awụ dọkịta Otako. Hey, no problem. NNP. Ọ bụ na degree dọkịta Otako. Otako ma job, isi wo dọkịta. Dọkịta Otako. Ke wo Otako? Maka. Owo za ahịa ọgwụ ka ị na ke nwanne m. Onwere mgbe m wara ahịa ọgwụ, ọsị m na ama ahịa ọgwụ. Mana ma jụọra gị ọzọ dị ka ibe biko. Ke kwere nke na ị naghị alọtarizi n'ụlọ a. Ma ya fọkwa ịpụ ọnụ azụ m ọ ga-eru ahụ otu ọnwa na ahụ. Mama ma na ụwa niile onweghị ebe a na-agwọ obiri na ọjọcha ọrịa mmenwu. Ma nke na-alụ ọgwụ aka masị gị mana ụdị ọrịa chukwu kpụrụ aka ya ya mana ndị na-abịa ebe a mgbe ọbụla ọgbakwa azọba ọkọ bụ abakwa na maka ebe a ịfụ ka je igwe na-abịa onye ha mee ụtụtụ nke m na-ewu ana m egbu ha oge ha nọ n'ebe ama m na ha kwụ na laịn eche m tụrụ aka nna biko kpacharakwa onwe gị anya lekwekwa m ihe m ji ezekwa eme ukwu ka ndị polisi abịa nga bịa nwụrụ m o kpacharakwa anya na ihe isi na isi ịwụ dọkịta mụ ha amaghazikwa ndị polisi ha ya nwụ ya onye yi nchọ yi ya o mechigo ma polisi ma ndị uwe ndị kaki na ndị ibe na ndị ibe na nweghị na-akpata maka nke nna ga Otako ebe ọkara ndị egbu m n'efu enwe m efu ọmụ enwe gị na-akpọ m elo ewu Chineke mere mma ka ọ dị ka ndị ọrụ ana m abịa na Otako ebubutere m n'ala m biko Otako ofu mkpụrụ anya dị ise ụgwọ. What life can never end. Mama Otako. Mama ka ọ dị. Hey! Nke ekwana mfụkwa nwa gị ka o yi akwa ndị ọcha. Si na ya wụ dọkịta. Akwa nke eke bọsi o bidokwa na wee gụwa akwụkwọ nke dọkịta. Ọ ya ka isi mapụta asịrị gbaka ute. Nwa m sị na ya awụ dọkịta. Ọ ya ka o ji yiri ude efe ahụ. Ọ bụ ya na-ewute gị. Gee Nwa ntị m si ya awụ dọkịta. Hey! Dekwe ntị na ngwa gị nwaanyị. Agụgụ ọgwụ na aghọ. Agwakwara gị ya kemgbe uru ji na-asị Otako na-anọ n'ime ụlọ na-alara ụla ụtụtụ ọ na-alara ụla ehihie ọ na-alara ụla ka isi na ọ bụ dọkịta debụsị ọkụ dọkịta ma Otako nwa m si ya awụ dọkịta. Ọ ya ka ọ na-ewute gị. Ewutezina gị. ọ dị n'ọkịta obodo oyibo na-agụla onwe ya akwụkwọ Nwaanyị jee ka m gbakere gị biko. Ikwusikwana Onye ka iji wee mapụta na nwa m bụ dọkịta ya na-ewute gị anya ofu na-afụ gị nwa m si ya awụ dọkịta. Otako ịma mgbe mbụ ọ bụzikwa Otako ịma ugbu a nwa m si na gịnị ya awụ dọkịta ya ewutezina gị obere oge na mụ awụzi ndị dọkịta ọ ya na-ewute gị. ọ naghị ewute m ọ nara ewute m kama na ọ na-adị mma one day ofu mbọsị ikuku ekuo isi ọkụkọ Na gịnị mezi? agbachago gị ihe ngwa agụgụ abụrụ na ọ ya afọ ike agbachago gị Mama ka ọ dị so obi na-agbawa gị obi a ya gbakwa gị gbaa gị gbọrie gị Otako nwa m si ya ọwụ dọkịta. Ofu mkpụrụ nwa ji isi ụgwọ gị Otako si ya wụ dọkịta ya wụrụkwa dọkịta. Mana Otako ndị nwekwara ahụ dọkịta dị na ya otu mekwe mgbe o kwesịrị inwe iwu ma ha na-anụ Otako marakwa ihe ọ ga-eri Otako emukwe o
Otako Huku Benzam. Baby. Huku Benzam. Daddy. Pino. Ona na afugila izamu mba za abu ko gini. Biko buwa. Biko. O kwesịrị ka ị na-abụ abụ. Ako kwese. Ama me kele diri chune ganga ni. Imare. Mbo mna ne ekiri gi na ya ma mu boss. Ha mu boss ka kamo. Ọkwa ya. Because up now bro boss ka. O yo tisi kwesiri ika yezu. Ekele dịrị Chukwu. Mana kita na ho do give. Ai mara ho do abro ga ine. Izu. Chai. Ayo yiru kam ga na ego ga ka azuko. Ijuru. My bad. Ma ihe na-eche kịta ka ego adapụta na ka igwe emu ọkwa Venza ka isi dị m na-ego. Venza. Ngeche m. Venza. Mdare mpada VGC. Mpada ono na VGC. Nna hey, anyị ga-eme ihe dị egwu. Ya pụta gị. Emeka. Nke bụ nke. Emeka. Hey! Emeka! Ka ihe na-eme n'ụlọ m? N'ebe ụmụaka m ka ha juru n'ụlọ. N'ụmụaka m ka ha nọsi n'ụlọ Emeka ịkpọrọ nwaanyị bata n'ụlọ m. Anti ma wotazikwa gi o. Ị nwetara m ka gị na-aghọtara onwe gị. N'ụlọ m gwa. Anti Maka nwanne nwoke a nọrọ ya ka iji kpọrọ nwaanyị batara n'ụlọ m. Anti tozu be me no nwa. Itozgo. Geye na menu na parisi mu yiru pino mo toro kwa mma. Ị nwere right n'ụlọ nke gị, ọha n'ụlọ nke m. Anta wotazikwa gi o. Wotazikwa mi. Ị ghọtara m Emeka. Ị ghọtara m ịkpọ nwaanyị nke a. Otu ọ dị, kpọbatara m n'ụlọ. Ịma ha ebe ya bịa aja. Ọ bụrụ n'ụlọ m. Ịfụ ụmụaka m niile ka ha nọ n'ụlọ. Emeka. Anti ka wa ga ezokwu. Ihe o na-eme ma adọ kwa mma o. Ka gị na-eme onwe gị. Maka Chukwu ọdọ kwa mma. Na ma ya ma kribe ma anti kribe m. Ịmaka. Agete na ma ụgwọ. Izuru nwoke na. Anta ọdọ kwa mma. Ọ dịrọ mma na Emeka. Ọ dịrọ mma. Abisa ma ụgwọ. Ịgụchara? Yes. Ozugbo. Kege me na akpara m n'iru pino ma ọdọ kwa mma. Kedu ihe ị na-achọ n'ụlọ? Ọ na-Emeka dị ihe a. Anti. Ihe na ha eme gị. Ọ na-Emeka dị ihe a. Ọ kpọrọ ojebe n'ụlọ nwanne ya nwoke. Anti ama merita irugo na oheda. Ama irugo na oheda. My Anti kan wa ga ezokwu. This is the last time I will step my feet in this house. Abịa wana. Kan wa ga ezokwu. Ụzọ dị. Karap. Abịa wana. Unu ga-achọ m. Ụna Emeka. Kpọrọ ihe ịkpọ. Kpọpụrụ m n'ụlọ m. Huku Venza m. Biko. Tụgharịa m. Leta dịkwa. Hey! Esther! Auntie! Auntie, na yuko ya yo, na yuko ya yo magura. Na yuko ya yo. Na yuko ya yo magura tu dadi. Biko para m n'ụlọ m. Na ubi nke dịka. Pụọ. Ya bono. Chira. Emeka wọ nke gị. Hey, ya fem na. Olu chaya. Olu chaya ga olu le. Nemo. Be, hello. Look up bia begodi. Enge kan na kpọ no akwa nwa. Uge gbuo yiwo. Heu. Ene na egbu kpogbuo jake. Hey. Olia. Get kimela. Zanu mo, kedu kimela. Odimma. Ama na ede mma. O buru ikwu ekwu ede mma, edego mma. Chineke mena go mma. Hai. Nwa nka. Hapụ. Ama hapụ ihe m na-ekwukwu ihe ọzọ. Chelu nne. Achọ m nọ ime onye ewu. Gịnị wa afa? Gwana m afa. Gịnị wa afa? Ka ife jikwa afa meme biko.
achọ m ịmata gị maka ama m niile ewu ewu mụ akwụkwọ onye na-ewu ewu ka mma na afa gị onye na-ewu ewu n'ogbe maka ị na-agafe nnọọ na-emetụ n'obi mana nrọ na-afụ gị ụmụ ka na-erizo nnọọ ọ bụrụ ka m na-echeta ị na-elota gị kwụsịkwa iri nri ee ka njichọ gịnị nwe afa gị ka mmanụ onye ewu nwoke a kwuo okwu ọ bụrụ na nwere ife ị na-ekwu ka ngabakwa o ngwa chelu chelu ka ntị godo oge gbe m ihe dị na ya bụ na afa m wụ Otako na-ewu ewu n'ogbe a onweghị onye na-ama m ụmụaka ma ndị okenye onye ọnwụ na m onye nwụ ya ka njichọ ka mụ na gị na-emekọrịta ife ịghọta ebe ị na-ewu ikpe amaka ọzọ chelu ị na-esi ya mmanya wee sị ka mụ na ebe mekọrọba egwu ọdị atụ gị ego egwuchatụ m ịmakwa pam nna m wu okwefu moto na-ede goose only ọ na m nwekwasị agwa niile moto ọ bụla ife edere goose only ọ na m wee nwe ime onye mpa mbụ mpaga kọwa na nwa ya ka nchekwa ka mmanụ onye bụ mmanụ onye nna m ime mpa bụ onye amị onye amị ya mpa bụ onye amị ngwa na mpa wee sị m nọ nke a ka ị chọ ọnụ nwe ebe a n'ụkọtọ nwa ya ka m chọrọ nene nwoke a chaa ngwa gị nya anyị na-esi m anya wee gwaba m ka mụ na ebe mekọsịba ka mụ na ịbịa ịba egwu atụrụ be nwoke a ana m emekọsị ife wit ndị shet rọmpụsị arọmpụ na trọza a na-asụrụ asụ negoro ife iyi n'ọkpa ka ọ dị ife wee isi nwa na ikpukuru isi ka mụ na ebe mekọsịba ife ka ife gbasara mụ na gị ị na-ere mmanya ọfụma ọfụma wee na-akpọ m n'ụzọ cherukwo ọ maka ibe anyị wepụ anya n'ibe anyị ebe a ka meso na ọka anyị repụta ịbịakwa ifu ebe m na-eme mkpọtụ ifu ebe m na-ewie hapụ nyitezigbo akwa kịta hapụ ihe ọ maka na m yipụta n'ọtụ sị ka nọrọ ebe a na-eche kemgbe ụtụtụ ọnya ka iji si na akwa m hapụ akwa ihe m gburugburu n'obi ihe kacha anya nka nsọfụgụ nnọọ kwere na na ihe m kwuru hapụ otu a sị gwa gị ya n'otu isi fụsịa m ọfụma adị m emekọsị ife obodo dịrị mmadụ ihe nọ ndị na-ebu Range Rover Sport moto a na-ewu kịta ka m na-eso ndị na-ebusi moto gbagote si ịkwụsị m n'ụzọ na-esisi ma akwụsị m n'ụzọ na-asị ka mụ na emekọsị ife bịa nwoke a ịkwụsị m ịnwa anwa ịmakwa Range Rover ma ọ bụ gịnị cheru ka ọkwefu itis na ma ọnwụ nwụọ maka ihe gị ọ bụ na ọgwụ a gburu m ọ ka mma ọ dịkwalụ m maka na arụ chelu inwe nwa gwuo okwu ebe ọzọ mụ na ya nwarịa inwe nwa ikwuwe ọnụ ya ọzọ mụ na ya nwarịa akwụsịkwara m n'ụzọ ịkwụsị m n'ụzọ mgbọsị ọzọ ngosi ya onye mbụ ọ dị m ụdịrị mmadụ ahụ aka n'ụzọ kwụsị m n'ụzọ egwere atọ egwere na mpa mbụ ya mesịrị iwu onye okwu o lekwolu m ọkwa ifuru ike gị mụ na ọ ya apatụ ya ntị na-apaghasị ka m pịa gị ya efu ụzọ anụ gbalata echewo nta na-aga
Otako. Mama. Mama jide. Ogini. Ebe ko kazi njo, won wayo. Oh, be dokinta kino. Otako. Ebe ko kanjo. Otako igbube m. Mama. Otako mama echere m. Mama kwa no bu kanyere. Oh, kanyere. Afure m. Oh, kanyere. Oh, Toilet. Mama cheru kele ga. Mama kwa. Otako le ko bu che. Ina ku ki mere be ki ne mo. Ina ne ba. Mama. You have just assaulted a medical practitioner. I don't understand it. Otako. Mama can't. Mama. Cheru. Otako ki si buom. Mama cheru. Ole ki ngoro ka. Aturu mure bere ba ka we puru meku. Mi so bun ki gere m so Otako ma han. Mama hapu go aturu na ebule. Ole ki ngoro ime. Mama na ebo jige eje ebe ko jige. Otako ebubuta to ma na me puru meku. Ị na-ekwu ihe. Otako buom. Cheru. Nwa nwayọ. Mama gbona agbokwana ebe a. Cheru. Ebe ị nọkwa na ihe ngụtara na akwụkwọ ị na-asị na agụ ha akwụkwọ. Agụ PPD ọkwa mwa. Agụfụtara m akwụkwọ. Ị na-asị na mama ihe na-eme. Ọkwa ntozu ego negodi a sị gị nwe ọka ise i were nke anyị nọ negodi nke anyị nọ. Otako ka m na-ata ya wee gara pụrụ nwe ime ihe ma atụrụ mụrụ ebere ka gba aka nwa nwanne m nwaanyị mana amụta m karịa ọnya ka o ji wee hapụ negodi ihe m na-ere ị na-asị m Otako Mama, you are holding a preferred doctor. Yeah, preferred doctor. Kiji, what way? I can't keep on here with my weapon area. Mama, get a fire in a cow. Silas Nwaaba, Silas Nwaaba, ọ bụ onye na-achọ gị okwu. Silas n'anya ajaro ngongo. Silas Nwaaba, Silas Nwaaba, ọ bụ onye na-achọ gị okwu. Silas n'anya ajaro ngongo. Silas Nwaaba, Silas Nwaaba, ọ bụ onye na-achọ gị okwu. Silas n'anya ajaro ngongo. Silas Nwaaba, Silas Nwaaba, ọ bụ onye na-achọ gị okwu.